aka nwee mee ka ndị Igbo nafe na anya bụ ọgụ anụrụ na mgbe gara aga bụ mmụọ onye agha na nwanne ya. Ya bụ mmụọ onye agha na nwanne ya na-eme na ọ bụrụ na ị nwee nnu mụ anwe ose, enwere m ike nara gị nnu gị wee sie nri, esichee ya mụ na gị eri ya dịka nwanne. Wee bụrụ ihe anyị hụrụ na ebe ndị Igbo nọ na mgbe gboo. Ozugbo a nụsịrị agha, ya bụ mmụọ onye agha na nwanne ya kwa ihe butere na ndị Igbo anyị bụ ụzọ pụọ na-abụ onye nọ afọ na-abụ afọ ịtọ ọbịa kpọrọ mmadụ wee zụọ ya ọ bụrụ mmadụ. Ya bụ mmụọ onye agha na nwanne ya bụ ihe nyere aka ndị Igbo ịhụnanya, ịdị n'otu, wee mee ka anyị bụrụ ndị gara n'ihu karịa ozugbo a nụsịrị agha. Ọ bụ eziokwu na agha bidoro ọtụtụ ihe bụ arụrụmala na nsọ ala n'ala Igbo, mana ya bụ mmụọ ka fọrọ n'ebe ọtụtụ ndị mmadụ nọ. Onye ọbụla na-esonyere Ugwumba ga-erota na ọnwa Jenụwarị afọ a mgbe ọ gbara mkpụrụ abalị anọ ka anyị gara obodo Njaba, bụ ebe otu nwa afọ Igbo Chief Chris Akụzuru Ahụ bụ onye isi Eze Mmụọ Foundation kpọrọ ndị obodo ya. Ugwumba gara nọnyere ya mgbe ọ kpọrọ ndị obodo ya wee buru ọtụtụ akụ dị iche iche, mmefu nde kwuru nde naira, ndị o bunyere ụgbọala ma ndị uwe ojii ma ụmụnne, ndị ikwu na ibe, ndị obodo niile, ndị eze, ndị ụka ma ndị agụụ na-agụ. Onye ọbụla gbazugoro na bie wee nwere ya bụ ngozi nke Chineke si n'aka ya wee gozi ha, nke bụ na anyị ma na ọtụtụ ndị mmadụ erichabeghị dị osikapa ụfọdụ butere ebe ahụ. Mere na mgbe nsogbu nke a dapụtara, ọ dịghị onye tụrụ ya anya ịkpọkwa ha ụdị oku ọ kpọrọ ha abalị na-abụọ gara aga, maka na ihe mere na bịa abalị na-abụọ gara aga bụ ihe ọtụtụ ndị mmadụ na-akpọ ụwa bịa lere, nke bụ na ọ kpọrọ ọtụtụ ndị mmadụ, ndị isi ndị obodo ọbụla dị na Njaba n'ọnụmara, ndị eze ha na ndị nlekọta ha, onye ọbụla bịa nwere ihe a ga-eji nyere ụmụnne aka, ọ kachasị ihe oriri. Eru ebe ahụ ihe o butere ka nkụ, mana ihe anyị ji na-ewepụta ihe a bụ na anyị mara na ọtụtụ ndị mmadụ enyela ma ndị nwere ego onye federal gọọmenti, ma ndị nyere ndị steeti, ma ndị nyere ndị ọbụla. Ha niile dị mma, maka na nna m ukwu gwara m sị m na ọ bụrụ na ị chọọ ka ihe gara gị ọfụma, inye ana, inye ụzọ, ị gawara onwe gị ebe ị na-aga. Ya mere na anyị adịghị akatọ ndị nyere federal gọọmenti, anyị adịghị nwere akatọ ndị nyere steeti, ha niile amaka. Kama na anyị mara na ọ bụrụ na akụ ruo ụlọ okwu ebe o si, ndị oyibo wee kwuo si na charity na-ebido n'ụlọ. Soro anyị ka anyị garuo n'obodo Njaba. Eze Mmụọ Foundation emekwana ka o si eme. Ya mere ka anyị sonyere Chief Chris Akụzuru Ahụ maka enyemaka COVID-19 o nyere ụmụnne ya. Ugwumba Opurobios Igwe Ejenga.